Yo coco, yo coco, ayo, yo coco, yo coco, ayo. Ndị ngwejegwe nọ ndị ngwesokwa. Biko, ị na-agbata kabarụ biko nwee emetụla aka na share button. Uchenna, ihe anwụ na this channel. All this page you egbu gị. Ịghọtago? Uchenna, all this page you egbu gị. Atụla Hausa na-abatabeghị abata ibidogo kpọrọ iyi. Nwoke karo white. A whole man na-eme bleaching. Nwoke na-eme bleaching. Onye riri eli. Ọ channel a page a bụ ihe ya egbu gị. O gbuo gị nwụfue. Ekwensu ọjọọ. Ọ ya maka nna agwa gị. Page a bụ ihe this channel a kịta ịnọ na ya bụ ihe ya egbu gị. Ọ bụrụ na ị hapụghị this page ọnwụ gị. Ghọtago? Ya akwụrụ ọtọ kpọọ nkụ ka nka nwụọ ka nkụ ụsụ je nwụfuzi ya. Nwoke karo white. Ihele megbuo ego. Thank you for coming to watch me. Biko ndị be anyị ndị isi dị mmadụ chọrọ ige m ntị na video n'ụbọchị nke tata. Biko achọrọ m ka egbuo oge. Enwere something na-agagharị na ọ ka na-edekwa m boy. My son, you are welcome to this life. You know, Uche, my son. Nwa m nwoke ka ewu. Ewepụtago m ya si duty na mma na-awa gị ise ndị dịka gị. Na mma na-emewa gị obi. Hungry boy, yes. Hey! Onye ụwa. Hungry boy. Nekwu ya. Ị na-akpọ onye dị hungry. Ebe ịbịa na hungry boy. Ịbịa na hungry boy. Nwoke na-ete bleaching cream. Onye dị maka mgbawala amụ gị yara ebe imechago bleaching na ya. Ụchụ. Biko, onwere mọchitin nchọrọ ikwu. Nwa ihe nchọrọ ikwu ma ya gịnị. O nwere asị na-efegharị na social media nchọrọ ka ntinye ọnụ. Before nwatakịrị anụ ọhịa abịa distract m ebe anụma. So geenụ ntị. Ihe is all about video that woman Mathias ji enyela aka. This woman nkịta anọ Mathias ji metie n'ụzọ harass ya. She na ọ chọrọ enyela aka. Yes, ọ ihe mere na achọrọ m just chọrọ ka m chip way in something na the video. So video Mathias bịa mee nya. So people are circulating it na Mathias si na onye the woman the money. Na onye nwaanyị the money, including maasị nwa anụ ọhịa. Maasị nwa anụ ọhịa nke nwa anụ ọhịa nke nọ n'ebe. Yes. Ha sị na Mathias wetara ego. So enenegide m video nenesi ya. Mfụkwa na indeed Mathias never paid this woman the money. Because now, biko na ụmụnna, let us kwe nke bụ eziokwu na o nwere video nchọ epili. Ajọs ntụ ka epili ya biko. Nenewere this video kịta. Unu manụ na ya afọ the woman na the video. Just cool down nenekene. Yeah. See what is coming from your mouth. Nonsense nwa church. Iya anwụ agwa gị na m na-eje ụka lọzọ mmiri abịa kpụrụ aja kponye m na before ị na-ekponye m aja n'anya m chọọ tipa aja mkponye gị ya n'anya nke gị. Ịkọ mọ na-esi m ka m gba gị nkịtị. Akwụ ya. Ịkọcha m ọnụ bịa kpalịcha m esi m ka m gba gị maka na m na-eje ụka. Jizọs bụ onye ndu. Kịtịkpa ya alachaghị anya. As long as na-ekwe na hapụ peji anụ nwa aka. Akwa ifu na-ekwe akwapụ mma na-akọgọ ọnụ everyday m fọrọ gị. Until you may repent because ihe ọma adịghị m ọndụ otu gị by me looking at you dị ka ị na-eme kidnapping. By me looking at you ebe nwoke dị ka gị hapụrụ ihe dị mmụọ ya eme na ndụ ọ bụrụ ije na-ete bleaching. Itesa bleaching ịpịa akwụkwọ ogologo ka akwụkwọ ọkụkọ nza iji chụọ aja. Pịa akwụkwọ wụsa. Na-eme bleaching na-eme yahoo. Pụta na-akpagharị na comment to comment every time ịkpọ m ihe na ọ bụrụ na hapụ page ma m blọk gị. Ọ bụrụ na hapụ page anụ nwa ịya anwụ and BP egbu gị. Ị na-asị na nna eji ụka ndị wezi ụka ka ịpụta nụ ịkọwa m isi pịawa m azụ ndozi aka nwa elele bụ ịga like this nụ. Akwụ ya ụdị na nna eji ụka anụ ọsha kwensu kpọọ ọkụ dị a ịbịakwa ebe ọzọ m ka ya kpọkwa gị nke ka nka nụ ifebeghị ihe mma akpọchacha gị kpọọ gị nke ka nka maka a na-agba nkịta onu nwa nwere liberty ịkpali mmadụ. Unu nwa nwere sọsọ unu nwa nwere license ịkpali mmadụ. Onye ahụ adọnọzi ya I don't want to lose followers. Onye ahụ my follower. Onye a na-comment ka na my post. Ọ bụrụ na ịmaghị I will impute sense into your head. I will impute some senses into your head. Ebe na amaghị ihe.
Biko ka anyị na-enenekwanụ biko onye ọbụla fụ nwaanyị na this video ka anyị just nenekarịa the video together ka anyị ma na the woman ọ na video anụnwa mgbe Mathias mere transfer of 130,000, which I'm not even sure. I'm still coming to that angle because all my Jackie post video. Let us analyze this together. Okay, go ahead with the account number. Bank give me money points. Number. 100,000. All right, sir. Uno nenesa video unu afụ na Mathias from the onset ka the woman si wee kwu. Ọ sị na Mathias pịara ịbịa mee gịnị? Ịbịa ka ego 10,000 to every morning. All man to himself. 10,000. Mgbe abịa kebe dị ego. Eme nke izu Mathias sị na network adịrọ. The woman kwetekwa si yes na Mathias indeed na ọ chọrọ ime gịnị? Ekwo the money. Iweta the 10,000 ka e wee mee gịnị bịawali ụka. Ka e wee bịawali ụka. So, mgbe the chain na-aga, Mathias na network adịghọ. Mathias wee ya mee gịnị? Pụwa. Asị m the woman pụwa gabalụ onwe ya. Mgbe woman mechazi na chiata azụ, ọ bụrụ na asị m gịnị na the woman Mathias eme na nwere onye o nyere ego. Mana adị m very very surprised ịbịa fụkwa this video here because mgbe na-echa the interview the woman from the beginning, the woman sị na gịnị me na Mathias mee video ma mgbe ọ na-akpali Evangelist Ebuka Obi ma mgbe o kwuchara okwu dị aṅa ma mgbe o kwuru okwu na ebu egbe na mgbe moto na Mathias postụrụ that side of the video. Gotago o postụ biko Chizoba Channel TV biko ignore this useless guy ka mee ihe m chọrọ ma chọrọ m ka onye ala distract am. Just ignore the anụ ọhịa na display bụ ihe ọ na-display na social media. Amụrụ gịnị amụrụ nwoke. So biko Mathias wee sị na n'oke na ego kechie ego 130,000. Anyị na video post afrom that part ọkpali Evangelist Ebuka Obi afrom that part ekwuru okwu egbe na the moto n'obu egbe na the moto. Then afrokwa m the part onwe the woman nọ na the video. Afrom the part the woman nọ na the main video na onwe because this video I'm play kita na efegale the woman anọrọ na the video go. So the woman was never in the place ekele ego. Because I'm beginning to wonder, Sena, is either that security man ahụ, is either no member Mathias Ezeaku. Is either no member Mathias Ezeaku or mere the transfer. The man where Megan guy had the money. The man guy had the money. Because one is not actually at all Jews in that place because her intention was Obun and Waka Mecha will tell the money. At least call where Megan, we call where Boli onwe ya mkpa gba moto gawe ebe ọ na-aga. Na the woman bịa Jews na the facility ebe that incident ahụ me. But how can people gbakọrọ ebe ahụ? Over 10 people in that place can categorically deny that na gịnị me na nwere ike ewete, which means na something is wrong somewhere. Something is desperately wrong somewhere. Mana ndị pa ya na ha like ikulu dan nene video nene lue ya n'isi wee welekwa n'uche ha chee echiche. Not because now you are in love with Mathias, because na okwu ya na-agbanyela okwu ndị ụka ka we dismantle our church. You people are fighting a lost battle already. This is a battle that has already been won. Kunu na anụ ọgụ ya. Ọ dị form of mmadụ bịa kịta anụ bịa wele mmiri wufue na ana. Ị bịakwa na-ebe akwa sị na ịchọ ekute mmiri a. Automatically iwufu gị bụ na gịnị na iwufugo the mmiri. You are fighting a lost battle already. People now are cool down. Watch this video for the part now. Mgbe Mathias may transfer 130,000. Onye ka o mere ya security man onye ka I wetara ego security man withdraw ego wetara account number ndị POS. So as a security man I nwere account number iji anala ego. Okay, ka I were the fact onwe ka ọ bụ na o ji account ya bụrụ ego onwe ka etinye ya na the account. The thing ndị bank ewere ya.
But whereby na the woman not yet at that place, nobody agreed na akwụrụ ụgwọ. Nobody agreed na akwụrụ ụgwọ. And Mathias on his own part, ejorokwan jeje nechi ya azụ oke nwaanyị asị na nwere ego enyere ya. How come security man? How comes ego mme 130,000 because na emeli ya na app egosi na app. Mathias, did the money went back to you? Nobody knows. Did the money went back to you? Enwere onye mana. The ego ekwele akwe security man onye makwana ya. Enwere onye ma the security man because all the video na circulating, the security man also have ihu ya ka egosi like this and azụ ya. Inwe ime transfer with app kita. The thing load we. Ulurucha oselege successful. At the end of the day, again, the thing bounce back to you because initially not complaining and network had error. Okay, every man send this money. Where is the debit alert for it? Web the debit alert. Also, he web table. Mgbe ime transaction na phone again, which na mgbe ime the transfer the app would you read the legacy again no go successful. That was the only thing he posted. So he sent the 130,000 naira. He sent in the account number. Kita, nobody is gonna asking questions. Ask him now. This time around now, we are going to dismantle the lies of many lies of Mathias Ezeaku on this video app. Because what the baka otobalanya basa. In a sense, the woman now or in your 10,000. Did the woman collect 10,000 from you? No. The money you send the woman anoria. So now onye jemuna jeje gota ihu di security man kita. Now you have app mgbe Mathias made the transfer. Where is the receipt? Where is the account you send the legal to? Ikpowago nwaanyị iyi, ikpowago ndị church iyi. Na ndị church na-atụ asị. N'ijikwanye the woman 10,000. Na the woman jikwa wee mee nke a. Na your prayer bụ na ndị nke a. But nobody were able to certain na Satan na nwaanyị anụnwa enyere ya this money ka ọ na-enyere ya. Abụ na ịchọ ime ihe n'eziokwu na n'ihu nke Chukwu na eziokwu. Why not go back to that place? Ejụọ the security, ejụọ ndị mmadụ nna eweta m ego dị otu a. Where is that money? Mmadụ one ka inyere ego ahụ. Ebe nwaanyị si na nyere ya ego, which means the woman is right. No money entered her hand. She is right. Isi gị na gịnị me na ị na-atụ asị. Because na gịnị me o nwere ego batali aka. Nwaanyị nwe 100% right isi na ị na-atụ asị. That's the simple truth. The woman nwe 100% right isi na ị na-atụ asị because na ọ bụrụ na o nwere ego bali aka, ọ ma mbebe na deny gị because I'm not seeing this video as a proof na inyere the woman ego. I'm seeing this video as a proof. As a proof of gịnị transaction done to ndị nyere, not her. Because she said it twice now. O je na chi ya 1,000 na onwere ego inyere ya 10,000 nwa na ekwere ya na nkwa ma onwero nke gịnị ofụrụ anya. Now listen to Mathias speech. Ka anyị get speech Mathias because na ebe a ka okwu anyị na chi bido n'ụbọchị nke taa. Of that 130,000 mere her transfer. Now, when you made the transfer 130,000 of the security, when we school they are not Messi girls. So security now run at that Messi girls. Buewe. But when you have something an account number. Now security with the account number when you name POS. A waiting here. The security is not just withdraw and POS. Fancha. Oh no, can now what the security repeat here. One and dance it and you 10,000 and you until if I go along business in business can JD can generate property. Mother Choli listen. So why but that's nearly 10,000. Now coming to one I work Reverend. Why but that's nearly 10,000, which means that the woman never lied. Because from the video he posted to video he post question part 3. He post go part 1 and when they made the woman interrogation. The woman will begin discredit ihe niile ikwu na the video. Kucha some of the things on her front at the video. You now came back and posted again this particular one. Which means that this particular one, the woman was never in the scene. Or not on this part he posted with her. So, in we go to transaction email within the email transfer transaction. Or deal her.
let's tell ourselves the truth. Even go to transaction email, all the ha, because now the woman has every right to deny the fact no more you go signa kabata and she's still standing by it. So you question email as only feel in a quiz yoku. You question email because now you question me one day not your house because this gentleman and the time moment kwesi go email again. Kechikoto onwe gesi na enwanya na atokwa na asingwa security man. Let's go back to that because if after the school now the security man no na, which means na gini me name the man. Or probably na gini me no we fake alert ka igba. Two things they involve. It's either na gini me security man lilie ga ahụ ilie ya nke ahụ ga, or na Mathias gba fake transfer, or na Mathias mecha the transfer the chain nachi ata back to him. These three scenarios, one will be here melon. Because now this part he posts now shows that indeed you are a liar. Because now the woman made this transfer, or when you that means the woman is lying. The woman was never in this scene of this event with this video and we post. Now, where is that part of the video as in Igbo na moto? Igbo na boat. Where is that part of the video as in na pali evangelist Ezeaku obi ekwu ihe dị aṅa? Kesko obu na pali evangelist Ezeaku obi ke ka the woman si esimalụ na agbala egbe, ke ka the woman esimalụ na mega arrest before. That is it. Because the woman man look at bia. Sometimes let's put emotions aside and let's put about favoritism aside. Can make deep into something because you can you obodo kai we megini George ya ko kwesiri isede. We put this video in order to discredit the man of God n'ihe ọ na-ekwu. I will tell you this video because onye ọbụla nọ here ka ba ha na tag on bitter truth and switch testimony page. Because that thing be ihe meko that different. No busi ha be ihe menunu na ministry ya. Because all want to locate the woman with the help of Ezeaku. But I need click like and love button because now ndo Mathias de ka uche one padika and one eba no. How do ka na tampa go with this broadcast? How do ka tampa go with ya? That is it. Oh yeah, Mathias na achi mena. The woman ha no na this scene. Never go back when after the security, the church, the school, the man na lolo, or the security is he your member? Now let's forge ahead. Jobless. Onye depended na fufu munnia or will you munnia which you passing? Now, kedoye na agореzo munnia. Between this man of God now and Mathias. Only after nwanne na atọ ụtọ. Only somebody that always take glory in the suffering of his people. You always take glory in the suffering of your people. Mathias Ezeaku always take glory in that. Go and tell them we make video and when you hear the script, you blame the security, you blame people not there for not giving the woman her own money because this is your hard-earned money. 130,000 130 naira. Nkojabo 1,030 naira. Nkojabo 130 naira. Yes. 130,000 is a very huge amount of money. That's why the way now saying is either na security ya no abo onye otu gi unu si na azonal or ni gba fake transfer or na gini me ni mecha the alert on achi atazu. Because from this video obo ni bia tackle over this man. That is why my topic starts. If you came to tackle this security say security alilego then ijela place jua mmadu one ka enyere ega. Because if they can locate that woman after 2 days, a located woman, which means now other people not at that place that you know. Other people not at that place that you know. I forgot that video. Why haven't any of them made a statement saying na the passion na this man melega na nketelo nkem? So suppose I do one jewelom be a mecha na chiata azu. Where is the security man today? It's na reverend they take glory no onye najiro jobless but up till account number the woman na video. How many times have you Mathias since I be of work on social media? If you no give anyelo okay aka
wele account number okeke tii na the video. Let us talk about that one. Ibianu give anyele okeke after iwele account number okeke tii na the video ka ụmụ wee malu na okeke ga na-enyela aka. Rather, ihe je wele the video edit ye tii phone number gị tii account number gị na the video. Mana this man be tii account number the woman in less than 4 or 5 days. This woman has already gotten 2 million naira. 2 million naira from well-meaning Nigerians, from well-meaning Igbo people that love what their brother is doing. How many times have you been? How many times can you go well transparent? Mother did transparency in your name. You have never done it, Mathias Ezeaku. Even be here. At this one, I dismantle the gida second on social media until you because you are lying. Because open a woman on this scene of this video kitty post. Can I say yes? Na the woman no kwadi o de ko kelu share nke. Man, that security man, you cannot tell me otherwise. That security man was your member. The security man is your member. Una local hand in hand. When you win position, go kiss a position because able chairman of RNG. Ona kiss RNG one woman bu go ni sim bosia. Arrange the woman again akpachazia. Isekwana from the video ise na agbago. You made that video, why did you now turn your car and started going down that direction? The woman na aga because in abia like this, the woman na agbadata like this. You just say if of you mecha the woman, then the woman na akpa na the same like this. Ibuko si gbago wezigawa lo mogi. You turn sekwa so the woman ngba ho na agbada. Because only in the leg go kwesi gbadawa. If you measure that thing, but in reverse ya, you just blew the woman na mgbada. Tikwa the ogo na moto. Pim. Unapwa. Chairman of RNG. Oh, he name. RNG be your own. If you go me, it's either no fake transfer. And we will get to the root of it. After kwe ha, mass and one ofia na onye mama RNG na name yeli. People that doesn't reason, they don't even think. They don't reason, they don't think with their head. You hear the after, hey, Mathias, Ozi Bondu. Maybe Mathias Bulo Ozi Bondu. Nam de can aborozi onye. If Mathias can be answering Ozi Bondu, Nam de can aborozi onye. Okulora Zawazi onye. Lord Zeus Zawazi onye. Jenna page Okulora today. That woman, it account on their cable mail operation. Of course, you know, operation successful. Did he take the glory? No, he gave glory to God first for the life of the woman. Secondly, for the well-meaning Igbo stand by him to make sure that the woman gets her hair to back. That woman will do total for. The operation was successful today. Go there and check. When I had to go operation now, 2 months. I can have for issue of one. Manuzobo Kulora till Atuego total the woman. The woman now went to the operation. Kulora don't even involve himself. Also now the woman people now have to be the one to tell him now this thing agagokwa successful. Because onye bo onye ase. Onye ji ndi Igbo ibia eliego. How many times ke putago make account of Igbo love themselves? On a very dark man. Oh, you could see maka very dark man. Because omenye gi hele n'ihu. Onye nu follow gide the man build NGO, the young man. In less than 1 month, 200 million and 20 something, then account here. Mathias ego neki raise go Igbo love themselves charity foundation ever since Ibidolia. Ever since Igbo love themselves. Ego ne batago na that account because every time they keep sending money. Mande 1,000, mande 500, mande 500,000, mande 300, mande 1 million. Ego neki raise go since then. Mwado neka hazogo. You keep on recycling old pictures. When Igbo love themselves na function. When Igbo love themselves kanonaka ndi odogwu. When Igbo love themselves kanonaka ndi odogwu. That is what you have been recycling since now. You want to work when I for them saying now. Mboso yeji EFCC that pologi kime account in Igbo love themselves. Or hene we give wait today. So I forge ahead. Ime perono sina mwa beza kuboyo kwasi. Abu moyo kwasi weti wako yubo nsugbe. We me people love themselves charity foundation. We fu kandi ba isa muno ya. Mpota gumi Igbo na Jesus ada agwo ya. We me people love themselves charity foundation. Kone hijack Igbo love themselves charity foundation.
he hijacked that Igbo Love Themselves charity because mgbe achọghị register Igbo Love Themselves Foundation gịnị mere ka mgbe achọghị register he hijacked that thing because Igbo Love Themselves Charity Foundation was never founded by you. He hijacked Ogologi family business. We all know the story how Igbo Love Themselves Charity Foundation started. Ịchọ ime ihe na Igbo ịchọ ha na mgbe ọbụla ịchọrọ igwu ndị Igbo wayo, that is when you begin to table yourself. Ibe ndizi onu na ndị Igbo Love Themselves Charity Foundation. Mgbe aka ebe ndizi onu like this, emewezie ya ome nke imele ebele. Ịchọ ha ni just ige skata ndị Igbo gbidi mana ọ dịkwa ka anyị asị ka anyị ewogo aka n'ike wepụta nsị dị n'ime ike gị maka Igbo Love Themselves a ịgba na anọ omenala ụzọ eziokwu ịsịkwa na ha abịakwana akwa ndị ụka by then ndị mmadụ amabata because the whole thing adịwago ka o si adị ịghasa everything chakachakachakataga nke ahụ aga. You are never the founding father of Igbo Love Themselves Charity Foundation. Ihe onye asị. So the woman kpọrọgo okwu onye okwu asị na the reverend saying asị they were never wrong because the video he post never showed the woman in the video. 1, 2, it's not go found the Igbo Love Themselves Charity Foundation. Ịtụla asị na ya. 3, isi na inye the woman ego. Onye security email alert Mathias onye ka ọ bụ the woman was never there when you did the transfer. So ọ nọọsụ na ọfụrụ ego. She's right. Which means na ihe niile na-ekwu bụ gịnị? Okwu asị. And the pastor and the reverend father bụ ndị oshi. Na ndị bishop na ha bụ scam. Na Jesus said agbanwe ọnọdụ mmadụ. Ihe na-agbanwe ọnọdụ mmadụ bụ mmadụ. N'ihe gbanwere ọnọdụ mmadụ today na Europe biela Bible bụ gọọmenti. Na nwaanyị n'ọdịta na Thank you. Thank you. Isi go no gịnị? No government. Thank you for that. Ịma na mmadụ na-ekwu okwu like this. Ịma mma mgbe eji wee kwuo eziokwu. Ezigbo na ihe gbanwere ọnọdụ ndị westerners bụ government. Then why channeling the anger on Christians? Why channeling the frustration on peaceful loving religion like Christianity? Why are you always doing that? You know, channel your anger na Christianity, which means you know what you are doing. You are enlarging your coast through swindling, robbing Peter to pay Paul. Oh, he name. That is what you are doing. You could get categorically now. No again, no government again. Men obodo ndị ọzọ ji wede develop. Then why are you now blaming Christian body? Why ya bụ ịpụta na attack Reverend Fathers ndị oshi, Christianity ndị oshi, mana mgbe ị na-arụ on hospital gị 2-bedroom flat ije rent ya. Ese no ọgwụ alụrụ. Mgbe ị na-arụ on that ụlọ ụka, Father, Reverend Father, I think nye gị ego. Ị na-alụ akpịlị ogologo. Man, you try to do ekwensu journal ya no. Preaching the Christian, why accepting money from them? Ebe ha bụ ndị oshi, which means in alụ ga ezute n'oshi in order to gain to enrich yourself. Agwa gị na ọ bụrụ no in a sense society ka anyị nọ, obodo mmadụ law, ọ bụrụ tipa ahụ na gwongworo ahụ na-akọpụrụ ya eme gị ka iwe lụọ na ahịa be nna gị. Ọ bụrụ ya, Igbo Love Themselves Charity Foundation must be verified. Akwa achọ ya achọluo ya n'isi amal ego one bata na data account in 1 year. Mmadụ one ka agwọrọ ya n'ụlọ ọgwụ, ego one pụrụ ya in 1 year. To where can the money generate? Then we gozie ego one ka na-generate na revenue na your tipa ị na-akọpụrụ because akwa asịkwa ka ejide gị that tipa ahụ ị na-akọpụrụ kịta bụ old version. Ọpụgo n'ahịa a na-azị ala ụdị tipa ịbata Lagos, you can not see that type of tipa. Iji Abuja na tipa ahụ nwee ike akpụrụ gị. Nwike akpụrụ gị mana ị na-akọpụrụ ya na-ebi ya ndị Igbo anyị ananya. Ị na-akọpụrụ ya ị na-ebute ya ananya n'ike. Then they have to verify tipo one ka ị kọpụrụ ị na-eyi ego one ka ị lele ya. Ewebịa mara ụlọ anụ nwe elu. Does this house worth your capital? Does this house worth your capital? Ebe na-achọ ndị na-ezu oshi. That house elu, or does it worth your capital, your earnings? Ebe ha na Reverend Fathers ndị oshi, ndị pastors ndị oshi, mana ọgwa azụ the highest oshi a na-ezu ezu. Were ụmụnne gị na-ezu akwa ihe ị na-ezu bụ izukata like this ama nnụrụ gị ihe. Were ụmụnne gị na-ezu the highest oshi. Ịchọ ha n'ime ihe a ị na-akpụ Igbo Love Themselves. Onye chọrọ ịghọlịta isi anọgụ I have saved more than 60 lives. Igbo Chukwu na-enye ndụ.
have saved more than 6,000 lives in Goa. Save more than 6,000. You save more than 6,000 lives. You want Okulora yana ago. Okulora yana ago ndo negolaka more than 500 million. A man Okulora yana over 500 million. The Reverend Father in Akwale, in eke half tuber, in what 1 tuber of yam, ke ya into 2. Onye well. A cheta magi 1 full packet, in a mother, polo in abu for family. If that crayfish and a kitchen and Google now here to 200 naira. It took us Ikea a family of Ikea over 5 people. Ebute isi plantain like this, ekwesị ime isi plantain na hezu a single guy na ilini na bia. Iya agbujigide plantain, agbujigide ifuna ike ya mmadụ 500. Onye na-achọ ndị onye nyere aka, a na-atụta ego n'ụlọ ụka gị steady. Go and check the floor of that your church. Since ibido mewe omenala bụ ụzọ okwu asị gị na-eme, itenugo cement na ebe ahụ. The same set of people na-abịa, ndị agadi nwoke, ndị alụlụ na agadi nwoke na-abịa na-achọ onye ha ya efe ọgwụ. Ndị agadi nwoke na-achọ onye ha ya efe ọgwụ ka na-abịa datin since day one, are still the same people na-abịa till today. I told you now, are you careful? We will dismantle your lies on this social blue app and the mother fear. Because you have been lying from the day one. Jesus said you say you are like your father, the devil. Not from the beginning. From the beginning. Last year or so, I can verify Igbo love themselves. I don't want anybody. You don't want anybody to talk about it. I'm so disappointed that he cannot tell you the truth. An old man. An old man, Mathias, a 35 years old young boy, and a leading gas street, a banket. Oh, because Nagiri only demolish Maja Sigana Nata. Can we make you such a shannon deep one D way by hell? We handy but boy, and the boy. Still, he may be a canebe. We will put a list of Indian form Igbo love themselves. Mathias, your name was never there. Or Borago Abidolia. So stop lying. Ini na bido nwere ọgụgụ mgbosi aka ya akpali gị. Mgbosi nke ba aka ya akpali gị. Ị na ha agbadite, ị na ha achọda different move small. Ị na ha akpukenete nso. Na akpukenete nso small na akpuke n'aka gị. Enwano ihe this month bụ 1 year eji emega arrest. This month we 1 year anniversary arrest. This month November. This month bụ 1 year anniversary arrest again. Prison na ha akpọkwa gị okwu na ọ na ha esi n'ime. Prison na ha this time around ya agba Christmas there. Ya agba Christmas na nga. Izi anu ụmụ charlatans onye amụma arenji ma asị nwa anụ ọsha nke anụ nwa nọ here. Na-asụ ịchafụ ka nwaanyị nna m hụ nọ na-akpọdo ntu. Ke ka nwoke isi na-edresi ka nwaanyị na ị na-eti wivon na-eme ihe niile ị na-eme ịpụta ị na-esi ile no content ka ị na-eme. I say you this boy called the truth is far from him. I say well, you this boy called the truth is far. Okay. Oh, you can say 1 year 1 year anniversary arrest. Yes. They have 1 year anniversary arrest. Yeah, they have. Because the picture card on my phone. But say me arrest the date card there. Very soon I will still remind him to check the date. Okay, Nathan. So can work here say he have 1 month anniversary arrest again. Prison na ha agree. How can na ha agree agusi ya ike? Ibia bulu nwoke ke na akpa asị a man mbata na Anambra State mbia ọlụ the first ebe moto kwụsịrị m ka m ba na the shop because ọ nwe phone na that shop the man nwe phone na shop ahụ wee sị ka m banye mwe baz na shop na kwa calendar that different na that place. Enjoy the man say emonya I say yes na no spiritual father in the Lord and see yay. You don't have to pick up my phone. What are different? What you could pick also. You don't have to send me a message. Say that the number takwara ni Igbo nekwa na ebe mfo poster gị. And say can pay honor to whom honor is due as fathers of the land. Mechi he butekwa after some days mgbapụkwa again. When I okwu asị somebody that have paid his dues
a na-eke rice na akpa na nke ya, mana nke ga na-eke ya nweta ofu kọp eke ntutu awe the same leather a na-azọ leather azọ na your shop na your kedafia na your organization, a na-azọ leather azọ na that place ka mara na ya amatagodo even of godo one cup ọ ha na-azọ azọ ebe ahụ. At the end of the day, onye amwere half cup today, nwanne echi asị ọdụ ka ikete ị na-eme omenala bụ ụzọ eziokwu, mana a na-agbakwa kaadị. Ihe si nọ free bụ ihe a na-agbala kaadị for. Kezi ihe dị iche na gị na fada gị na pastors na-eme consultation fee. What is the difference? Ị na-agba membership card. Onye ka na-azụ m boy who punch your eye on nna gị papa gị bụ ihe punch on my eye. Ekwensu ekpere mmadụ ka gị. Ekwensu bụ agha ọnụ dị ị na-ajụ m who punch your eye. Benitez Anfield ịchọcha ihe ya azọ bụrụ afa Benitez former Liverpool coach. Anfield bụ Liverpool afa ndị Liverpool stadium esi na the original kịtịkpa na-alacha gị anya. Aha mụ nna gị bụ ihe punch on my eye. Mbọsọ ọ tụrụ ime mkpu, mbọsọ ọ tụrụ mama gị ime mụtara gị. That was the day my eye got punctured. Anụ ọhịa. Tọfụ ihe ege ntị n'ihe na-ekwu ịdọrọ na-ezuzu ya alịa mụrụ m ndị na-agba unu this nonsense na-adị na brain unu. Anyị ahụchasịa unu n'ọgba. Ahụchasịa unu. Na Dubai, na gọọmenti na-enye ego wọtụ 30 million maka niile ụdị. Mathias na-atụ asị kedu gọọmenti na-enye mmadụ 30 million na Dubai ahụ? Kedu the government go and bring it? The same people in a criticize and ndị ọcha na head ụka. United States bụ the leading Christianity body enwe in the world. Ọ ha na-eledi na ha na-azi eje ụka Dunamis International na inaugurate their Pakistan branch. Zion Ministry nwere Pakistan branch from Nigeria here. He's ebe akpọrọ ndị mmadụ na-attend that church every time. All because people are there already. Ha na-eme the thing ha na-eme that place. Eme ha na-ekpọrọ ndị ọcha n'ọnụ. Dubai sị gị, China sị gị, mana how many ngwa na-ekwuri ha mmadụ one nọ under your payroll? How many people are under the payroll of Mathias Ezeaku or under Igbo Love themselves? How many people are under your payroll? Let's start with. Because I know we have like this, so this is cash in America. Mbuloneke iputago even that you are Akubeze housing estate. How many people know your payroll? You know how somebody that single-handedly took 7 children from this woman, Kobe Banyela and Kagawa school free. In less than 4 or 5 days, the woman raised over 2 million naira, something you have never done before. If you raise go, the woman ego, it is a polonyo who may arrange preaching. Why you located the woman today? Because now arranging an abume. No arranging now because if on the update our cast to go equally share that video, I know a negi. I imagine I know a negi. What hand on here? Everyone and do to give a book to Kwasi. We will make sure that we will dismantle it. We will scatter all these charlatans in enough for you. So no, I sanitize every social media space. Then I sanitize the nearby because this is where the lie. This is where the lie is coming from. What I see about I say I know not able, but they are so abundant hand their brain. How about as a hand? People no longer respect their elders. The mother only malaka. Oshigi na na-akwụsị Christianity. Ikwụsịkwa ndị ahụ kpọrọkwasị ha na eze Jesu no ka je kwụọ tithe. But the same people in ana consultation fee in the name of registration membership card. Church on ana membership card. Mana ọkwa iwepụzi consultation fee. Webatazi na membership card gị. Onye kwesị ya bịa office. Igbo Love themselves office. Some office in a Igbo Love themselves, because the same office in a couple tipa. No, no, hospital. Hospital with 2 bedroom apartment rent. 2 bedroom man and there's a yon alo. And we be church reputation and hospital be making Jigolo and alo.
church build from scratch, lawyer to the standard from the root, bless the foundation of the house from the root, so that the foundation will let the corrupt, because the foundation the corrupt, people will keep dying at that hospital. That is why it's good when you don't care. You have to bless it from the foundation. A blessing from that foundation. I'll always am again. Since I didn't teach alone, what I know here, ndị be anyị na-akwụ ụgwọ ụlọ ọgwụ a ka asịgodo ndị agboro Lagos. Ndị agboro Lagos pụta ha dozi ha n'ebere pothole ebe ndị ọkada na-agba from your estate to gate. Ha dozi ya ndị ọkada ya akwụgide ụgwọ that place ahụ ha akwụ ụgwọ for more than 1 year. Ọhịa Mathias na-eme ndị be anyị. Since ọ rụchara ụlọ ọgwụ ahụ, since ọ kwụchara ụgwọ ya, chụọ abada blue ma ya okirikiri. Ime ụlọ makịta nchọ kịta ntọ ya tụ ụlọ ọgwụ na njeje wesisi cotton ma chọọ cotton green tea bed ali ime ụlọ ma ya banwu bed 4 1 2 3 then nwezie entrance ọ ya bụ doctor pụta ọkwụla ebe ọfụ onye ọkwụla ebe afụ onye then the kid ba furum na abụ nwere ya mere ya nke ahụ na-aga esi na ịlụrụ ụlọ ọgwụ maka ya bụ na ịlụrụ ụlọ ọgwụ you rented a house mmadụ lụrụ alụ tii ya bed. The buyer has been paying for that rent since ahụ. And I say here and there. Because I forge ahead, can I dismantle the childish lie before I'm going to say the lemon nobi. Nigeria, honorable father and the pastor, side you on a mountain. Jena, why I never can you make a see them? Nancy can join. Or be and they preach be here, Meraban, no corner here. Within 24 hours, he posted in 1 year. It is 1 million naira. Which in Okukwe ọlụ na nweghị okwukwe bụ ọlụlụ alụ. Akwa okwukwe na nwere ọlụ bụ ọlụlụ alụ. I think okay esi ekwu ya. Faith without good work is dead. Ị na-preach but connect imego. Egbe ọnụ. Kwakwa ọ na-aka esi na-ekwu ya. Ọ na-aka gị mmanụ ọnụ. Nke gị na-aka gị mmanụ ihe asụgide cheke kwugide niile na-ekwu chee ka ha aga isigo n'ihe ị kwesịrị ikwu na ya, because I love the fact iji wee sị na gọọmenti bụ the problem. No gọọmenti na-enyelu ndị ha aka na be ha. What has Nigerian government done for the people? For you as a citizen, what has government done for you? Because now ebe niile anyị nọ apụta gọọmenti apụta ịnọ internet asị gị na-eke na over 25 million Nigerians allowance. Ọ bụrụ na o rute ogo kwesịrị irute nwanne gị. Ihe nwana ha si na ha na-akwụ minimum wage 70,000. Coppers are still being paid 30-something thousand to start with. But I'm not talking a businessman na-akwụ their lowest employee 70,000, which revenue na-abata from ebe. If that church not independent on their own to help people. Johnson Suleiman last week Sunday one boy said I never chop. The boys will be putting 2 plates of okuko akoloto. That Sunday, it is that guy ego batana account is more than 25 million. So till account not be an scream like this. The mother will send the way the guy ego. Monday ego went na cash obre na back Ghana must go back like this. Wepo n'ime ya ka o si kpolu nke o ji onye one man aka. N'ime dị ego ka o si kpolu nke o si wenye ọkwa tinye aka kpolu ego kponye onye ọzọ. Without ego ya agụ. Amechisi mmejeze n'ụka. Na Jizọs emehọ nke a. Na Jizọs emehọ nke a. Mbosa ka post video ebe ndị China na-eje ụka na worship God in truth and in spirit. Undertaker anyị na-enene na mgba. Undertaker has become a born again today. Hogan has become a born again today. Anụ ọhịa na-aza Liverpool, anụ ọhịa idiot na-aza Benitez na nwa ọhịa. Liverpool player, former Liverpool player, bụ a preacher. Their goalkeeper, their goalkeeper, Alex Becker, is a pastor. You don't ever now say Benitez. Now say Benitez. Oh, your goalkeeper is a pastor. Arsenal former Chelsea player Raheem Sterling, Arsenal, has been baptized in Christendom. Mother don't know can ezuzugali. Now again that this thing doesn't exist. What of that proof do you know that will guarantee you that this thing does not exist? Whereby now archaeologists, scientists are still making research.
Mgbe ka discover that mountain Moses kụrụ osisi ya mmiri ji wepụta. I say that the mountain, the level still shows that there's a mighty rushing water got through this mountain like this. Because that the okwute debe ha mandem smooth ordinarily on their own, because now it shows na mmiri gafere ya. What other proof do you want to know? After saying the Bible is just a story, but I better choba specific locations, all these things many years ago, you will still find it. Egypt in the na Bible. Manu na Egypt, una agba moto gaa Egypt, agba plane gaa ya, jeme some research nata. Fuozo ndu Pharaoh kpọọ ya mummies. All those things, all the na Bible ahụ. But you choose to believe in nke believe. Happen nke chọrọ ya bụ onye fụrụ na ara. Onu na fụrụ na ara ka m dukene. Because ndị be anyị na-achọ easy road anyị si enweta, ndị be anyị na-achọ ebe ha ya amụkpu ka ha wee glorify ya their sin, something the place that you will be ị na-eme njọ without feeling remote, because Christianity is the only religion that will make you feel that na ihe imere bụ ihe ọjọọ. You need to apologize. Even if you don't apologize to the person, you must ask God for forgiveness. You must ask God for forgiveness. Ka aka na agakwa onye asị ya na mụ na ya taata enwere m time today. Enwere m time ejero m ike abalị anakwa ifo nke taa enwere m time. Ayochukwu na aja ka eji azụ 10 million or 6 million. Ị na-ayochukwu na aja ka o zuo 10 million na 6 million. Akwa ka iji kpọpụta mmadụ ka eme RNG kunu ike ya 60-40. The last woman iji ejekọ ọnụ ọ RNG ka kpọpụtara woman ka unu mee 60-40, mana ịfụ na na cast go eme na onye ala m ihe eme ya onwe gị zoo. Anyị na-ene gị anyị mee gịnị anyị na-ene gị nwere anya nji okenye ji enyo ihe dị n'akpa na-enyo gị wawu Mathias ka mmakene ọhịa anụ idu ndị be anyị aga when will our people learn na this man bụ ha bụ ọhịa? When will people begin to realize na onye anụnwa bụ anyị abụ ọhịa anụnwa? Ka ajụke na onye a question ebe ka o du anyị aga. He has never for one day spoken about the well-being of Igbo people. mana ọchọ ha na-alụ lan ọ hide ya unu n'ime omenala ụzọ eziokwu ozo die ochọrọ igwu unu wayo ọgbabata na Igbo love themselves. All strategy adịghị ha. All strategy ya. Na afu genuine achọghị m ya. I love ndị Igbo more than anything. I love ndị Igbo more than anything. Now, how many times ka ị gbago plane jekene je nọnyere Maazị Nnamdi Kanu na court? How many times have you taken your page, that your charity page ahụ ise niile je enyere Igbo aka? How many times ka ị welugo ya sị na biko no ihe a na-eme ndị Igbo anyị operation anụ ndị police na operation ndị be anyị na Igbo because na emansi mu Asaba banye Ọka, how many checkpoints ka ị afụ die? Isi Enugu na-aga Anambra State, how many checkpoints ka ị na-afụ die? How many times you take your phone na kukukena maka all this injustice being done to the people? How many times keep go play? Man, go play just sorry say that with very dark man because na atoye no so called. The same one azologe. The same agwa many times now. The day Mathias here what ihe ọ na-achọ ọ hapụ all family na obodo Igbo. Because ojel India feel no saga anya. Mgbe di ofilo na enwudekwe na pepe ya eme expire oli Christianity zogide natazia fụkwa na nna nri men ọhịa na agụ ya egbu m o switch onwe ya wee mewazia ndị Igbo oil under Igbo love themselves. Oh na alụ and we have been watching because achọbụrụ nka video ata aka mana I think the way I'm speaking all the spirit of God na direct him. The Spirit of God keep directing me the way nsi aga. So don't worry because obolo mmadụ na-abụ can speak a sense into. I believe I'm okay. Obolo mmadụ na-abụ can speak a sense into. I believe I've made my point. Because I'm again, this video will stand the test of time. And this video will stand against you. Nelson Mathias Akocha here na the Russia ya. Next we no back at dismantle all lies ni not on one video. Just one video in December ya say this man now. Every time you look for somebody to blame for your downfall. You look for somebody to blame for your stupidity. You blame for it. You blame the pastor. You blame Reverend Father. You blame the whole Christianity.
one of ibunada ala ya na-apụ na be nna gị na village gị ka mmadụ ji eje nye mmadụ na ndụ last 2 weeks n'obodo gị ka e niile mmadụ na ndụ nọ na-achọ protection ịpụta akwa bịa sị hey ihe mere nwunye Igbo ya ajọka tinye chewa nwa dibịa ka akpụtụ ya. You did not say anything about it. You did not. Peter Obi na-akwa ige ọhụụ. Peter Obi kọrọ ọnụ maka na o luziri election esi na ọ na-eje ụka wee luzu election bụkwa the same person ya na-akwa ele today because nọọsụ na ọ ya emechi chọọchị na ọ bụrụ na o win election. Peter Obi, shame on you. Shame on you. Ifugoro na ịkast ya na Chukwu na Amobi gị why win election a. So ọ bụ na atụrụle gị by na ịkwatusia chọọchị mechie ni anụ. Mechie mana ị na-asị na-ekike against ihe dị ya against night vigil mana ịbịa dunamis na night vigil many times. Emi dunamis member ama mgbolo na na-enego gị na TV. Ịbịa nye gị special recognition then ịbịakwa mgbọsị ọzọ nwanụ isi na azụ kpọpụtakwa gị. Ma mgbọsị ife flag isi Nigeria God will have any other country except this one. Na ya ka ndị otu gị ka na-akọkwa gị the same Peter Ikwu na-akọkwa ọnụ si after osecha yes daddy ka o jekwa jeje mee gịnị kwukwa another thing. Onye eli ka agba, onye aghọrị ka agba. Anya nọ hia na-ene n'ụlọ Peter Chikọkpara si na kata mụọ ya abụrụ ọgaranya dachie ụzọ ọ bụrụ ogbenye na-ene n'ụwa na ihe dị ya n'ime. Chikọkpara kwa ebe a ka anyị nọ anyị ya nọ na-ene n'ụlọ fụ ihe unu ya aghọ na Nigeria nọ. Na a lot of people are going mmadụ onye ya anatanwu na December na ana Igbo anyị kịta. How many times ka ya banwu moto single handling sị ka ị na be gị lahụ ụra wute anya na-abụghị close. You cannot because na alụ ewelugo ọnọdụ and still ị ka na-apụmpụ in hatred n'ime ụmụ nwanne na ụlọ nwa ọsọsọ Igbo na-ekpede Christianity a nwanne ajụ kene ọsọsọ ndị Igbo Christianity the whole region in this world ọsọsọ ndị Igbo ndị Yoruba na-ekpe ya. Yoruba people nwere the biggest church in Nigeria. Yoruba people nwere the biggest man of God in Nigeria. Yoruba people nwere the highest religion because even in the Christian ha nwere ndị na-ndị Sabbath ndị na-eje Saturday ndị na-agba ụkwụ nkịtị aga from Oshodi to Mile 2. Ha nọchi ya. Na ya nwanne anyị nwaanyị ọ si Salvation Ministry Winners Chapel Zion he all went to church for campaign. Yes. Oh ya nwa Chukwunna ji wee ihe dị ya n'obi Chukwunna ji wee mee gịnị wee dee enye ya. Enwere video post about one man of God mgbe okwu ya many years ago. Na Peter Obi is not different from these people. Na the only different Peter Obi moves also iru ya. Mana ihe dị this man n'obi ihe dị he keep emphasizing on ihe dị this man n'obi. Other than my post I made the post few hours ago. Ndaju be everywhere. Ndaju be everywhere. So Chukwunna si na onye ọsọ ya bụ onye ọma. Biko ka I forge ahead achọrọ m distract onwe m na eziokwu anyị chọrọ izi Mathias na ndị ochie anụnwa all these ụmụazị ndị ara anụnwa na ọ na-azụ na anyị Igbo anyị. The thing is beginning to get too much. O ticha ha anya ọ ya jekwa prison again and oje nka nnacha ya adị egwu. Ị na-condemn Christian pastors nke a na ị na-use phone over 1.2 million mmadụ one na your church ahụ na your omenala ụzọ eziokwu chọọchị gị ahụ nwee 100,000 na their account. Mana ọ bụrụ pastor use that phone you come out and speak against it. You come out and speak against nekwa ihe ha na-use. Mana ọ dị gị na ebe Mathias private jet ọ ya anya. Ihe na-agụ that man ihe na-agụ ya ọ dị form of ọchọ ilutu na moto na ndị mmadụ nọ ka ọ na-azọ ha okwu n'elu na-aga because ọ pụta ha n'okowe aka ọrụzie ihe ahụ ọ na-eku ọzọ Igbo ndụ a na-ehe eri ya ka o ji Jezus o ji wee gaa nga 2 times. Ekele achebe gị ịgbapụ n'ọsọ sị ka ije nye ọma amịlị isi Abuja lachapụ ọsọ gbaa plane the next flight to Asaba ozogbo ịla ndị laris isisi jee kpọrọ gị ndị ogene ọpụtazi na-efe aka alone. Ihe na-agụ that man. Ihe na-agụ ya. Biko ka anyị forge ahead, sorry. Uji ọjị na-ayọ ọjị anyị Igbo si ọ bụrụ na nwere ihe ọjọọ m bụ n'isi ndị Igbo niile. Ọ bụrụ na nwere ka m si eme plan ka m were ndị Igbo mee business. Asị m ka m were na selu mmiri.
mana ọ bụrụ na ihe na-echu mụra nja spend ego m ji atala ụfa bụ ka ndị Igbo karị London mma, ka ndị Igbo karị UK mma, ka ndị Igbo karị Germany, karị France, karị Italy, karị Norway mma. Ị na-atụ asị ọ bụrụ ego gị, ọ bụrụ ego gị, ego ndị mmadụ contribute, ego one ka ị nwere, tipu one ka ị na-ele in 1 week, echi ụmụazị 6 or the 7, how much is their feeding fee? Ego one bụ their school fees. All the same Nigeria ka anyị nọ. Obewena, you na spend the ego mata afụfụ. It's never your money. Mathias, to every penny you spend to the last fuel ịgba na moto gị is being contributed by people. But ị na-akọ nwoke nwere ihe ọ na-alụ ọnụ. Nwoke nwekwa yogurt, the lowest ihe dị ahụ when I is yogurt company. Ọ na-alụ. People no under his payroll. People nọkwa akwa nke afụla anya o. Ị na-akọchasị, na-atụchasị, na-eme nke mana abịa ka echeki Mathias kedu ihe bụ ọrụ gị na-akọpụrụ moto ele ana isokwa na ndị na-ele ana ahụ, that ancient landmark you are selling it. Akwa onye omenala kwesịrị ịdị na-ele ana makwa na-alụ ka ị na-eme. Onye omenala kwesịrị ịnọ ele ana because asị ka apụta like this ana agbachiri this man nkịta dịka asị na o nwere ebe ọzọ ọfọ. Onye omenala kwesịrị ile ana. Don't you know it's a sacrilege? It's a very big abomination. Ilana. Very big abomination. Kedu mgbosi ndị Igbo bido lewa ana. Akwa mgbe gboo onye chọrọ ịkọ, onye chọwa ana asị oke na okeke nwere ana dị otu a dị jee na akwa okeke kọọ ugbo, ịkọsịa ugbo, ịhavest ihe ịkọ, ọ nwere nke ya enye nwa okeke ahụ enye ya, iburukwa ihe ịkọta nabala onwe gị. Akwa ya ọ bụrụ na onye a nwere ndị ọrụ mana gị nwere ana isi onye ahụ kenye kponye gị ndị ọrụ ka ha jee alụ gị ọrụ ebe dị otu a emecha mana since unu bidoro alụ na mpụ ọnụ eme unu bidoro lewa ana unu lezi anụ nọnsens ahụ na-eme unu lezi anụ na-ezipụ ndị otu n'obodo oyibo ha lụzi adịghị ego ha gbalie sọsị ha ya kọdewe gị ndị ọcha na-aza eje ụka. Sọsị the only development ha na-ewenata n'ala Igbo anyị na ndị ọcha na-aza eje ụka na Queen Eliza na-aza eje ụka mana Queen Eliza nwụ ndị bishọp ya bịa nie ya na London na-azịkwa eje ụka. Copa America hostkwala mgbọsị a ha commitkwala in the name of Jesus wee declare ya open. Mana ndị anụnwasị ha na mkpuke webata obodo oyibo magide Sahara Desert magide ma mmiri macha mmiri ha bata ha na the brain ha format ya ha filu no ka si alụ ọjọbọ n'opi iwe ka si alụ ọjọbọ n'oshodi ka si alụ ọjọbọ ka chọọ echili ya n'obodo oyibo ha zozere efu na onwe ka o si wedele ha ifuze ha John zia court gang up niile ha na John wee na-afọ street izo ndị bata obodo oyibo legali ihe na-afụzi mgbe onye nwụchazi anwụrụ like that ifu ya ụfụ anya emepela ihe na-anụzi oyibo ndị ọcha na-azị eje ụka ka o si mana ndị ọcha na-eje ụka ebe ọ na-agba n'ele immigration ọsọ everyday ya na ọsọ ndị immigration gidi ya na ọsọ a na-eme ka o si mana ndị ọcha na-eje ka o si dị productive ka o si everyday ọ bụrụ ebe ọ lahụ tata ka ọ ya larụ echi unu eko akpa ya n'azụ bed oko na ihe akpa oko na-akụ upili ya o nwere ka ọsọ ahụ ihe na-eseve ha bụ na oyi na-atụ n'obodo o nwere ka ọsọ ahụ tata gbọsị ọzọ ya asazi ahụ ebe ọ fụzikwa public toilet ka ọ jekwa jechesa ahụ ebe ọzọ. How would that kind of person focus mara ihe ọ na-eme? Ifụzi ndị na-anọ Chukwu na-emela amala n'obodo oyibo. Dr. Paul Eneche host crusade na Sokoto last week. Go and see close to 1 million people attended it na Sokoto, far north. For the first time in 25 years. These people were begging Christianity to come over to that place. So when the crusade came, they came in their massive numbers. They came in their massive numbers. Go and check. Miracles everywhere. And in all of this, not even one offering was raised. Not even one offering was raised. Ever since Ngawa Dunamis, all the whole crusade around the world, no offering was raised from there. Offering, even an offering at the church, were brought by force. And what I hear joke like this, I'm going to say because God has a way of sustaining his own. What say, I will build my church and the gate of hell shall not go. Gate of hell can be people like Mathias.
Gate of hell ka bụ ndị mkpụrụ mmiri anụ ọha nwa obodo gate of hell shall not prevail against it. Ọha unu think na unu nwere ego stop church, come and do it. Come and do it. Ama ha unu asị ndị nne na nna unu. Ụka ndị nne na nna unu fụcha ha so ụmụazị nne ha tụnite ha mmadụ nke kaala ha mma. Ọ bụrụ na ndị nne na nna ga-anabatara ụka isi na anya ya adịghị ebe a today. Ọ bụrụ na ụka enye ha ọrụ gị aka ihe ejenwe India ahụ ije region ịnọrọ India mgbe ndụsụ ihe na India ha tụọ gị okwute. Go and try it na India ha tụọ gị okwute tụwa gị isi. Biko ka ifo ọjị ahịrị ọfọrọ obele biko na-ewe n'iwe. That man na-akpasị m iwe. Nwa be Ezeaku za nwa ya ekpere. Ihe ọma niile zute nwa ya bụ n'aka gị nwakwa. Efugoni ya o take iwe na glory. Ihe ọma niile zute nwaanyị a zute ya n'aka ya akwakwa unu fụ. O take iwe na glory. O take iwe na glory. Sorry. O take iwe na glory. Ihe ọma bata dị woman n'aka bata from him. Bible says every good and perfect gifts come from above. Also Chukwu na-enye ndụ, Chukwu na-enye ahụ isi ike. Ọ ime ka Chukwu eji gozi gị. Ka ịda mezi na akụdigudi anụ nwaanyị na-eme. Vain glory here and there. Okwu gị ya sị na ọnya nwa ka o si n'aka. Then sizi anọ the man of God kwa ka o sikwa n'aka. Mathias itugwela onwe gị na-asị. Ewere kene nwayọ ka ofe lọrọ ala ziele gị nne. All these things na-etikarị all these things ka ego ka ị na-achọ. Anyị ma. You want to be like other that the GOs na-eme ọfụma. Mmadụ one ka ị kwadogo. Mosa ka m post video ebe one guy nọ na Winners Chapel. Ọ sị na for more than 20 years, Covenant University have never changed their price of school fees. Dr. Oyedepo ọ chọrọ igwe akwụkwọ ọbịa ọfịs igwe akwụkwọ ọ chọrọ use akwụkwọ ọ chọrọ use na ọfịs bụkwa nyanwa when Winners Chapel he will buy it with his money. What is that his money? The guy said even nyanwa na-eme video na ọ sị na a book ogo n'aka Dr. Oyedepo many years ago blessed him very well and became an impact in his life, and he made money that he has given him up to $20,000 as an individual, which means now that ya bụ ego nke nyanwa. What impact has Mathias made in the life of people? Kedu impact o make go? Kedu impact o make go that he can comfortably relax after 10 to 15 years? Udi ya ka na-ede. Kedu impact dị ha after 10 to 15 years ka ude gị ka na-ede? If ndị no go na ministry mbosi akara different celebrity how many years a ministry ema na osa age na ministry. Mgbe ahụ mana agabedị ma ije sef. Aka agba ama na osa age o ji bido ministry. Ama na osa from my age. Akwa mkwe mgbe ebido gbakọba ahụ. Ama na osa from my age agabedị m ije. Agabedị m that dem volunteer. And in all of this na osi gị na gịnị me na onwenubeghị onye ọ na tithe and offering na church ya. Mana ọ na-eke bag of rice na akpa a na-achị ndị widow akwa ndị nọ under his payroll imirikiti. Ndị nọ under his payroll imirikiti. The same thing ka ị na-ejekwa emepe branches akwa na-achọ ka Igbo dị mma mana you end up ị na-emepe branches nke nwanne adị akwụsịghị ike. Ebe na ụlatọgbu otu ekwobe ekwobe nke nwanne ịdị adị na ebe ị na-eme dị head office nwanne iji merụ your head branch akwụsịrị ike anya niile mgbawasị unu ụka nke ahụ akwụsịrị ike mana ị na-emepe emepe branch na the whole of Nigeria. What is the difference between you and other pastors na-emepe branch? Ịkpọta ibe Joshua oshi nọ na-ezu oshi mana one synagogue ka enwe na the whole of Nigeria, in the whole of Africa self, in the whole world also one synagogue ka enwe. Imekpọ ya onye oshi even ngo ase izukaligo because imepe ebe a you now constitute nuisance everywhere because you think no noise can make impact. Now is abro impact.
noise abụrụ impact. Inwe ihe bụ na asị gị na the empty vessel makes the loudest noise. That is exactly what you Mathias na-eme. He na-eme. Onye nwoke ibe, I greet you. Good afternoon, sir. Empty vessel makes the loudest noise. He na-eme. Every day, ụka sị gị, ụka asịrị gị, ụka sị gị, ụka mana izukali karịa ndị nwanyị na-criticize. Isi ndị chọọchị na n'ọfere, Mathias na n'ọfere. Ihe iji eme mụ nwa amara. Ihe iji eme mụ nwa amara. But I so much blame the government of Nigeria. My greatest prayer bụ ka ọ dịrị nwoke ma dịrị nwaanyị ma so that you will not deny your faith because na ịchọ ije nata Mathias one cup of rice. Mathias one cup of rice so that you will not be humiliated. Because hungry is the only thing that takes people back to Egypt. Go and verify it in the Bible. Joseph, lecture Joseph, they think that Joseph will not amount to anything. And Bible said, and there comes the time when Fema Ida no wa. Papa Hawe said, can you please go back to Egypt? Came on when Kia go tell I then do my yabuna. And they went back to Egypt. Lo and behold, about their brother Hale many years ago, become a prime minister. Not because his appearance a change go, the brothers could not recognize him, but him being the prime minister saw them and recognized them. Them they did not change despite ye hammer. Man only has the but the person changes it. Them they cannot recognize him, but him he recognized them. Odele nwoke m odele nwaanyị mma okpaka gbaalụ m nya gbaalụ nwunye dị m kilo na asịrị na we keep dismantling the lives of Mathias on this social media. And so help me God. And so begin help me God. Because ọ na-atụ ụmụ nkanka asị anụ ọ na-atụ ọ dịzị ya ka asị na n'ọya nwa na-ekwukarị. So my brothers and sisters, here na Mathias na-ekwu begini okwu asị ka I get the last part o ike n'ozi ihe okwu. Na support ndị na come on imo na mflo gị n'anya but so ya gị but si ga-enwe sickness carry your capacity carry your capital ka ị ga-awọta Ezeaku na-egbu ị ga-akpọ Jizọs akpọ Virgin Mary onye niile na-akpọ ndị father na pastor none of them will speak. You will die and before they come and bury you they will charge your family money. Ndị a the wickedness ndị a na-eri nsị ndị mmadụ n'ike n'eleghị anya. Shame on you Christian leaders in Africa. Unu bụ ndị wayo. Mathias Ezeaku na nwaanyị abụrụgo billionaire site n'aka m. I love that. Thank you. Unafugo the fear. Unafugo fear oji aga. Fear of getting you becoming sick. Or you becoming sick. I said again, man. Need you so sick that you cannot go anywhere. Oh, fear no makoja capture them mad. Okay, for that fear. Fear you buzo boogie before on wabia. Fear you buzo boogie mad to put on wabia. Oh, fear, Mathias, I'm here to dismantle those fear. Shake it off your body. What the head they call jaw. All this joy I said when you will fall sick. Now when you have fallen sick beyond that is above his capacity. Oh no, he can fall sick above his capacity. Oh yeah, today he will fall sick above his capacity. Governors now are above their capacity, despite they going in the hand, they will still fall sick above their capacity. Mother neka na charge ego be near mother. Mosa father mbaka preach against it. I supported it. Kenke bonya nwula nwa sika abia na mpe atoho levi na ya bebanya that all those things should stop. And I believe it has stopped so far. Now so jiaga sunu na all this thing now ko jeja me advert akpati ozu. Ono ya na family ya. Nya na ndu otu ya na support this evil. Bende ya na je patronize nda ha na akpati ozu a. Oh hanga bundi na patronize nda ha na akpati ozu a. Because how can you as a human being na ifulu ndi Igbo n'anya na ewish ndi Igbo ibe gị onwu na ha mege na ha ya abịa na anwụ sisi ka ewe na patronize onye otu gị nyela akpati ozu. Mụrụ ne ka onye obodo onye otu gị lego private jet si na ndị Igbo je patronize ka ego private jet.
mgbe one ka ifugolo onye Igbo na-ele akwa akwesị na ebido skuul anyị na ha eche gị na gị na skuul gị ebute mgbọsị aka igosi laptọpụ kọmputa ebutesị kedu ebe ha nọ today kedu ebe ha nọ ọ bụrụ mọnịtọ n'ụlọ ọgwụ ka iji abịa ha yacha eme abrakadabra kedu ebe ndị ahụ nọ today nothing will happen to you on this earth and on there until fear takes over. That is exactly what Mathias is doing. That when that fear captures you, or win, but then he will say, hey, Obiana Mapogi, before my name, that thing that he's wishing you to happen, or happen, no, also no bagagwa. But believe me, Bible says, I have not given you people the spirit of fear. As a Christian, you have to count yourself privileged. You have to first of all know the truth. Run with light. Have understanding. Matter that once he has spoken, and twice that we heard that all power belongs to God. All power, not one. He said all. You live by that. Obey the laws and principles of life. Once you obey those laws and principles of life, every time when you begin to fall sick, when you fall sick, doctor na treating mad also fall sick. Him ne preach that thing. One day and oya there that he cannot be able to pay. Nobody is a winner yet. Nobody is a winner yet. We are still on the track. Nobody is a winner yet. I didn't can boss. After singing a preacher many years ago, na Jesus and Abia, your own Christ have come. That's why I'm saying no. Prepare yourself because nobody knows the time or the hour. And what on your man? Go and check everywhere on social media. I'm not some of us. I don't need a go video. You have football and we don't have field. Can what ya? I show you here boy because you're gonna blow mother. You want something trace to it. Somebody cannot just come and die. I show you here and that is getting his own Christ have come. Even a church if Christ in Igbo, also again on the last day we are not there yet. We are getting there. We are getting there. On the last day, Kiyafu, one came more Nike, Nime, Nigwe, Nike, Negube. We are not there yet, but we are approaching there. We are on borrowed time. All these things in our phone again. We are all on borrowed time. And we're on your let nobody put fear in you. All these things, but a lot of our people however, in case of one we hear me can we make a devoted member don't live in that kind of fear and superstitious belief. Once God has entrusted in your hand to do that thing. Do it with all diligence and honesty. So that mother be patronized you. Can this person do this? Yes. Is he honest? Or any 10,000 walo madi here, you will change. So that the person can recommend you to another person. I say whatever money can buy, relationship can pay for it. So don't let anybody deceive you. We are dismantling the lies of Mathias on social media. He's a blatant liar. Never fall for that trap. I think I've said enough. At least from the video play alone. The woman was never in the scene. Summary of it. The woman was never in the scene. But Mathias near that money. Mathias, mother neki in the ego. Mother neki in the ego. In the security ego. That security of one you to give, where is he today?
I afford ya. Today go back blame woman of God, blame the woman pologo na na-atụ asị because you lied against her and you nyere her 10,000. Ịbịa in the midst of ebe nọ mechaa pụọ. Ebe anọcha m mechaa pụọ from that place. Ebe bịa sị na inye 10,000. Nnu ya na-achị mma sị na na-atụ asị because you simply lied. Ime 130,000 ọ bụkwa 1,300 nke o ji abụ 130 naira. Nke o ji abụ 1 naira 30 kobo. Ọ nọ go back to the security ma sị na as onye Igbo mbụ na-akwa ele eziokwu like you claim. Ọ nọ go back there sị na biko security asịkwa na ikere ego anụnwa nye gị kee. How manage gịnị mee? Explain for better understanding. Clarify that is what you are supposed to do, not give bloggers ụmụ anụ ọsha bloggers ha na-akpaghalị every time ọ dịka ndị Igbo social media all the time ọ dịka ndị Igbo social media all the time. An average Igbo man loves to be in charge but doesn't want to be controlled. He loves to control people but he doesn't want to be controlled. Anyị na-ebu ndị Igbo nwee 1% pride n'ime anyị. Asọkwa m na anyị niile asị m anyị na-ebu ndị Igbo nwee 1% pride n'ime anyị. 1. That 1% pride ahụ anyị nwe bụ that thing ọ ya abụ anyị na-eme anyị sị na onwere onye ka ya, and that is what have been leading every Igbo man today. Onye na-edu ndị Igbo ebe ọbụla ha ji ha believe na onwere onye ka ha. We are gods on our own. Onye Igbo na-believe na ọ bụ God on his own. Ọkwụrụ sie ike. That's why iji pụtasị gị ebe onye ọbụla ebe iche ị na-afụrụ onye Igbo. Man at that place, every Igbo person is designed to sustain and survive in every condition. Obodo ahụ eche na onye Igbo anọrọ na ije dị ife onye Igbo. Bilikwanụ bisie ike na wax stronger. So don't entertain lies. Ịmalụ nke ị na-eme, ịkwụba aka ka ọtọ na-eme ya. So like I said, nchịkọta okwu a bụrụ na Mathias gịnị is a liar. Mathias bụ gịnị onye okwu asị. Ọ bụrụ na ọ nara ekwu okwu asị ka ebe Mama Umuchu nọ today. Mama Umuchu ebubata sị na ka anyị lead woman aka. Where is that woman today? Enechukwu says he's a bundle of envy. He's arrogant and proud. And he's never his brother's keeper. He's not reliable, and if he doesn't deviate from all those evil, he will die like this. Whenever he consumes the glory of God, he depreciates. Any good he does to man is by God's enablement, not his making. God lifted and seeketh. God lifted the sick and brings down the proud. All I do is by the grace of God, or by the grace of the Father, whom is the author and finisher of life. Yes. Oh yeah. So the by ekenekwa m onye ọbụla. I believe by this video no one noketa. I mean, even not for anything but agisi. Know that the fact that the Bible says that he has given us the spirit of boldness. We shouldn't live in fear. All this fear ya about to say na ejikwa we ugbo no nneji we fe ihe na anybody obona ifo nwere onye dị ndụ. We are all subject of time and season. When the time comes for you to go, 120 will trigger you to defray the clock about slow until on. More than one accident, Mathias need blame pastors for it. Pastors on a loser. If you can blame pastors for accident, man, which means you blame pastors for one you want email about room. When doctor question not they attend there to that person. You blame pastors for the depreciation of Nigerian school system. Our school system are now. How many children on an Igbo Canada government school today? If you be here till you on. How many children on an Igbo Canada government school today? More about from a product of government school, a product of getting free government school. Free government school kanga. I'm a product of free government school. Mother one kaya sina hagwa free school today. My primary school, primary 5 to 6, free kangulia. Or free. I can't remember anybody coming to my school to pay school fees.
So si ha da bịara school anyị eme mgbe ịbịa gba ọgụ asị na anụla ọgụ oge ọ asị na onye agbasabe school ọ na ọ asị na ka anyị makene ka onye asị enwe ike nọ na school like this efu mma ga-eti bata na class unexpected ka mmadụ nọzikwa na class kwuru eso ndị na-eji agụ mango apụ break anyị agụgide mango ma nnụ mgbe aka obere si na chi ya azụ. All those things ohe mmadụ ji wee too. And that is what makes our childhood fun. But why are these guys tampering with our childhood, the future of our children to come? Why are they trying to tell them that what sustains our fathers are no longer sustaining us today? Why are they trying to do that? The world we are living on was created by decrees and prayers. By decrees. Even Elijah prayed. So that there will be rain. But he declared in his mouth, said that there shall be no rain. Nobody no one. So and so time. Anyway, sees the call. Joshua in his own time. Joshua will say, and let the moon stand still and let the sun stand still. Anyanwụ no one call over like this beam. Until they make the heading in nature. Elijah he continued praying. So don't lose hope. You keep there today, keep doing that thing in as much as you are doing it well. Nobody is perfect when it comes to prayer. Only only the perfect in it. Bear to your own understanding. The only prayer Jesus could learn our Lord's Prayer. Every other thing in with the help of the Holy Spirit in order to make to seek closer. But he said, our Father who art in heaven. First of all, he gives thanks. He recognizes the fact that there is somebody somewhere who oversees the affairs of men. At the end of the day, again, lead us not into temptation, but again, deliver us from all evil, not some. He said all evil, which means again, there is evil, there is temptation. There is evil and there is temptation. But I'll be here, my preaching today. I just can't check out one. Cordon was on the buy. What we need to make a video, Kabaru share and also like this page. Go away more quick, Nagavara more. Cordon was on the buy. Thank you.